alo kan kuchi azo again e kubugo me ya mada wine kwa na ga say man mada wine is na ga say man nwe ye kare and onwe yi ni lulugu and ya ni lulugu emene if you no get money no marry asagi na oge na aga nka gini ka oge onye na aga kedu onye oge ya na aga nwan asagi mu nka nwa gị to mgbe ị na-eto mana imo na won na ali je ko onye nwoke iko nwoke chenu no kedu mgbe nwoke ya ebezo owo ya na jom ndị mmadụ kedu mgbe nwoke ya eme owo ya say man gị mgbe ya eme ụwa gị na abụrụ isi n'afọ nke banye n'afọ ọzọ the day ị na-ejiri ego je n'ọnwa anyị gbọsa aka karịa gị bụ adaghị oge biko ọbụla biko anaghị oge ya mmadụ pụtara dị sọ dokpunye ibi asị gị na emere nka na ibe gị na-eme nka ọgbọ gị ji eme nka ya ihe ọgbọ ha igbugo so many people kịta n'ụwa na ihe ọgbọ na ọgbọ gị emego nka ndị ejimeti gị na-eme nka ọ etiziri gị aka n'oshi ihe aka ya na-anụcha and this kind pain talk I had a man yan one with anyone I am about dana where or I get from family especially monya and ponya can I say no bogi menka imelonka bogi bego nka imego imelon cause and the joha una no mbosi ikulu kunishi onya abịala ụwa this young guy in Africa ekwu ikulu n'isi yema maka no sigina alopụta ọ dị ka ọgụma bi ebuchie ke mo na apiko na enwe bishi isi agbaje menka ekunye go eri ahụ n'unu ekwugbo onwe gị n'ụtọ imangumuzi ordinary akwa yiro na adịka na igola akwa kịta yiri ordinary akwa imangumuzi akwa ị na-eyi n'arụ imangumuzi ndị ọ na-asị ma na inwe family asị na nwunye gị emebe ekwe nka nwunye ga-akpaba ekwu isi ụmụ gị ejekwe skuul akụbekwara ọgwụ akwụkwọ ya aka ya na-agbakiriza kedụ mgbe nwoke ya emezo ụwa ya